Igbo ọma njem ọnụ, ekelekwa m unu ọzọ. Ịma dịka anyị si kwuo n'oge gara aga na anyị na-akwado ka anyị wepụta ma kwụrụ chim dịka Sunnyo Igbo TV. Ihe mere anyị ji chepụta echiche maka iwepụta ihe dị otu a bụ ka enwee ike wee nwee ụzọ dị iche iche esi akụzi asụsụ na omenala Igbo. Mgbe na ndị be anyị si na asụsụ ka eji ama ebe onye si, ya ka anyị ji wee chemie echiche ime wee sị na ọ dị mkpa ka anyị nwee ọkọlọtọ abụ Sunnyo Igbo TV, ka anyị si ya wee na-ezikọrịta mba ụwa ozi, ma ndị Igbo gbaa gburugburu nọ na mba ụwa niile, nakwa onye ọbụla bụ ndị chọrọ ịmụta asụsụ Igbo maọbụ omenala Igbo. Ya ka anyị ji guzobe nke a kpọrọ Sunnyo Igbo TV. Anyị ga n'ebe a na-akọwa ilu Igbo dị iche iche, na-emekwa ụmụ ejije Igbo dị iche iche, ebe a ga-anọ na-akụzi omenala nakwa ọtụtụ ihe dị iche iche. Mara na enwe ajụ ọbụla e nwere gbasara asụsụ Igbo, ọ bụ na ịbịa na Sunnyo Igbo TV jụọ ya bụ ajụjụ. A ga-enwekwa ọtụtụ nkụzi dị iche iche: asụsụ Igbo, omenala Igbo, egwu Igbo, nri ndị Igbo, anụmanụ dị iche iche nke enwere n'ala Igbo, nakwa ihe ndị ọzọ gasị. Ya ka anyị ji wee na-asị ọha na eze ka unu mee ka Sunnyo Igbo TV bụrụ nke ga-ezu mba ụwa ọnụ, maka na anyị zuru ka eme ma kwụrụ chim na ihe gbasara asụsụ Igbo. Ọ ihe kwuru ka a na-eme, maka na asị na-eji ọnwa dibịa afọ ọ bụọ mgbọrọgwụ n'ajọ ọhịa. Ọ ya ka ya na-eme. Igbo ọma njem ọnụ, naanị ihe pụrụ ime bụ ọ bụ na ịbanye na Sunnyo Igbo TV n'ọkọlọtọ YouTube, ọ bụ na ịhụ onyonyo dị ebe ahụ n'anya, ibinyekwa aha gị na ya, ma kesakwa ya ka ndị ọzọ nwee ike wee soro anyị wee na-erite erede dị iche iche nke a na-erite na ya bụ Sunnyo Igbo TV. Nke a bụzikwa ozi onye nọ ya karịa ibe ya. Nke a mere n'ụbọchị taa ka anyị ji wee na-ewepụta onwe anyị chim iji gosi onye ọbụla na ogo ebe ya na mgbagbu, dịka ndị be anyị kwuru. Maka na nkata akpara akpa asụkwa nọ isi ka eji ekwe ya. Nwata gị ihe ọ na-amụrụ anya, ịma na ụra ga-eburu ya. Ọ dị mma, dịka anyị si kwuo, n'ụbọchị taa bụ ụbọchị ụka ma bụrụkwa ụbọchị Sọnde, abalị nke 7 n'ọnwa nke 5 bụ Mee, bụ n'afọ 2023 ka anyị na-emepe ya bụ Sunnyo Igbo TV, ka ọ bụzie ọkọlọtọ nke zuru Igbo ọnụ a ga-eji wee na-achụta ihe ọbụla ma na-enweta nkụzi dị iche iche banyere asụsụ Igbo. Nnọọ ndị ọma njem ọnụ, sonyere anyị na-aga n'iru. Ụbọchị ọbụla ịzọbanye na ya bụ Sunnyo Igbo TV, ị ga-ahụ ihe nkụzi dị iche iche nakwa ihe ọhụrụ dị iche iche a na-ahụ n'ime ya. Echefukwala, ọ bụ na imepe Sunnyo Igbo TV, ọ bụ na ikirie ihe nkiri dị na ya, ịhụ ya n'anya, idebanye aha gị ma ọ bụ na emebeghị nke ahụ na mbụ, ikesakwa ya ka onye ọbụla wee na-esonye na ya bụ ihe nkụzi nakwa ihe mmụta. Ọ bụkwa na enwere mgbazi ọnụ ọbụla enwere, biko gbaa mbọ na-etinye ya, maka na ndị be anyị si na ikwu amaghị ibezi ya. Ekene m unu ọzọ, ndị ọma njem ọnụ. Ọka bụkwa Maazị Sunday Okwu ka unu na ya na-anọrị n'ụbọchị taa. Daalụ. Nke a ka anyị ji ekwu na Sunnyo Igbo TV akwụla chim ma zuo ka eme. Daalụ kwanụ, daalụnụ ndị ọma m.